Ụmụnne m, anọ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwaanyị mba nọ m za ya sị m na m ledala akụkọ n'ugbo ene gbotowakwara ya ụmụnne na enwe ya ha nwere igwe na ha gwe na ihe ọbụla ha si eme na ọhịa ga-eme. Ụmụnne m si nna m gaa n'ihu ya sị m na ya alụọla nwaanyị mana nwunye na ọ wee very stubborn person, na ya ga-anọrọ na nwunye dị stubborn ya nụrụ n'ụlọ dịka onye na-enweghị nwaanyị mba na ya na-ama na ejikwe stubbornness nwunye na nwunye si ihe na ya ga-eme tinye mma n'olu ihe ahụ ọ ga-eme na ọ ka m hụ the level of stubbornness nwaanyị nọ n'ime ya. Na ruo mgbe ha nọ, e nwere enyi ya nwoke bịara visit ya na o shi very far abịaga, na o shi another state abịaga ịhụ ya, na ihe a somebody chetere ya mgbe ụwa jụrụ ya, mgbe ivu na ụmụnne na-enweghị time ya, na this man chetere ya, na ncheta ahụ o chetere ya enweghị ike ichefu because ọ wee ebe ihe ya wụ taa shi bido. This man abịa nwere problem, ya gwa ya sị na ya bịa na ya chọrọ ihost ya, na ya ka ya na ya kparịta na o tele ka ele ya anya n'ọnụ ọkọrọ ihe ahụ wụ problem ya exactly otu ya shiri kpee mgbe ihe nọ nara ya ọ sị ya na ihe ahụ awụ okwu fonu na ya bịawa, not only isi ya bịawa o sendịara ya ego moto si ya bịawa na ya bịawa na o ji ego moto ka ya sendịara dị masị ndị ọgwara ya ji ego moto ya gwa sị ya bịawa na ọwụhụ problem ka ya ka ga-ekpo na fon, na o kweghị ka ịkpọ problem ka ya na fon, na ya agaghị ege problem ya ahụ na fon, na ọ bịa ka ya elewe ya anya n'ọnụ tọ o shi eleghị anya n'ọnụ dade ya na-akọ problem ya akọkwa problem kọcha o wepụ ya n'ọnọdụ ahụ, wepụ ya na ihe nwere bụjigharịa ọnọdụ ya na ọ bịa ka eji ntị ya nụrụ problem ya. The man achị ya si ngwa na ya ga-abịa tige date echi ọ ga-abịa, ya ga-akwụọra ya ụgwọ hotel, gwa nwunye already nwunye dị ya history ya na this man, nwunye dị aware ya gwa nwunye na this man ga-abịa, ọ ga-abịa n'ụlọ for the first time, na o lekwa ego ole dị ote were shiere ya nri, na ya ga-alike ka ọ bịa ya oriju afọ ya na ya kparịcha ya gawa na hotel ebe ya kwụrụ ya ụgwọ ga ebe ahụ ga-ehi ya. Nwunye ya si ya really eze na ọ bịachi na ihe ọwa na-ekwu ya na fon, ya gwa nwunye si na that man abụghị onye ga-akpe ya were fon kwanye na ntị ya na-akọ akụkọ problem ya. No, nwunye esele ihe o mere na ọwakwa ya na okwu ya na fon mmadụ anwụ, ya gwa nwunye sọ na like ịgba olu na o were ego na ọkwa na ọ ga-ezu n'okwu na o shie nri shie ezigbo nri dị mma, ya na-ele nwunye kwukwe n'okwu okwu nwunye esi nsogbu anọ na mbọchị nta ka achị ya na o were nchi na ihe nwunye gwara ya were ego nọ ntara drọp ọrịa n'elu telivishọn gawa ya na this man na-akpọ the man na-asịkwa na ọ bịawala na ọ bịarutewele na ọ bịawala na ọ bịarutewele ọ ya ka ọ bịarutere ya esi na ụlọ ọrụ ya pụta gaa pikiri ya lowa n'ụlọ ka o mee ihe ahụ rie nri. Nlorute ya lorutere ya na-ele ego ahụ exactly otu ya si drọp ego ahụ n'elu telivishọn ka ego ahụ ka nọ ebe ahụ, ya banye n'ime ụlọ gasị ma ọ ga-awụ na nri nọ makwa na o jiri ego eshi ka ọ wụ na o jiri ego emegbute chefuzi iwere gele gbaa na akpa otu ụmụ nwaanyị na-eme. Ya banye na bedroom lekwa ka nwunye yi nnọọ sọsọ pantị krọs ụkwụ n'elu bed na nga apik fon ya, enweghị ihe ọzọ yi n'ahụ sọsọ pantị ndị ukwu a, n'ihi na nwunye ya nwere ukwu ya ebufu, ukwu ya ukwu juru ya azụ, o yiri nnọọ nwa mbombo pantị ukwu nọọ n'elu bed na-apị fon. Ya jụọ ya sị na the man abịala na the man abịala, nwunye ese ọ ya gbara ụtọ otu ugbo ya ka bịa kelewe na ọbịa ya ka o tụrụ bịa, ya sị na o shiziri ihe ọwụ. Nwunye jụọ ya sị as what, as maid, ọkwọsọ onye beje nọ gọvanọ onye ahụ na-aga ekwu problem ya na fon nwere choice ya bịa etritiela ya gwa sọ ọma ha akụkọ ya na this man, kwa ya gwala ya na ebe ya nọ taa ọrụ ya nụga taa ndụ ya gbagwere nọ this man ọ ka bịa kpawakwa ihe kparala akpa na o shiziri ihe e nyere ya ego shi. Nwunye esa akụkọ ka ọ na-akọ na ọhụhụ ego n'elu TV mgbe ọ batara ya so oke ya laghachi ha back to bedroom werezi ego ahụ gbaa ya n'akpa, gwazie the man na nwunye oyi amatuole na o nwere fever inside na ama m oruteghị ime na ọ nọ n'ezigbo ụra na ya just mete briefly ọgwa na ya bịa ka hapụ, na ya sị ka eji ekporute ya ụlọ na ngwa ka hapụ
the man so okay child na all to the when ya say don't worry na odla yo should log look ya tora the man ash ha po ya buru ha the man gazie na itri geba nye eri kwericha ge problem ahia hokoro ya gwa silekwe as long as na here no ego na worry no more ga boga na hotel room ya chore some money yani ya gwa mgbe ya ga around of chore something make it up like ha gba ihe obia wes no ru no kot na ya biko before you check it out no boya yes boga this man eba lowa n'ụlọ n'iwe nọnụma ya jụọ nwunye sị na ole gịnị ogini kpatara ọ na-eji like ime ihe na-ewe iwe naanị ihe na-ewute ihe ọ na like ime na emere ihe ọjọọ lụọ ya na ogini ka o ji dị stubborn like this na nwere ihe nọ na dingo mega ọbịa expect nye ego shieri nwunye ya jụọ sị ya ị na-enyekwa ni nwunye ego shieri as what as onye na-arụ ọnụ restaurant kọwa as onye na-eshiri ọha otu oshi na-asaga ya na otu oshi na-ewere iwe fepụrụ akala anya gị n'otu ya matakwara n'ihwere nwaanyị no mere na nwaanyị mba nnọm ya ma na onye na-ebi n'ụlọ wagboro n'otu ahụ oyi pant sọsọ pant ka oyi mgbe ya gbara aka akwụkwọ na ya machiri ka eji ọsụrụ azụ aka jụọ ya n'ọnụ oshi n'elu bedirito naanị pant ahụ oyi ka oyi eguru ụzọ pụọ echi ga buo okwute bide na-atọ okwute agba okwute ya eguru ụzọ gushi okwute na-adazi na dọ gbuo ada na gbaa ihe ahụ pant ahụ ka oyi nọrọ n'echi ebe nwere 4 flats including landlord and the landlord ha na friends ya nọ n'eji na-azụga draft and 2 other men na ha nọ na-azụga draft nwunye ya gbara ụtọ na mụọtụ ọchị ebe ndịgo kpokoli odole ya elu ya echewe ebe nwoke anọ tọtọ okwute gị kpo ya atọ na dọ ihe akwa na ayọ ndọ ya atọ ya nụrụ na window shi na window na-enyezi ha otu ha shi na-ele onye ọbụla focus ihe azụ ekwugewo biko madam is okay na go and wear your clothes anya ha nọ n'ukwu nwunye nwoke ha bi n'ụlọ na-asị ya madam biko atọkwarala m glass window ele ka ọwọ gịnị ka iji agbata okwute like that ịtọ ga-ewe ka ịtọ ọcha ha mere eme ihe ọcha madam ọ ihu na-enweghị ihu na ọgịnị ihe ka ha na-ele ihe akụgakwa anya ha niile otu a ka nwunye ya kpọgotere bombom etugo okwute atọ okwute ka onye ara ya ha ewute ya chọkọta ihe a ga-use as evidence kpaka kpara phone ya shi na window na video nwunye nga nwunye na-agụ na-akparị ya na every time you feel na ya ga idea na every time you feel na ya ga adjust na apị ya ka pimpọ because ye shire otu nkanka mmadụ ọwụ nri na ọhịa oge ji amụ ya aka ntị na ele right o nwere ịmụ ya aka ntị nga ọ na-egwude shi nọ na window were phone ya video nwunye video dị ihu nwunye ka naanị sọsọ nwe ugwu pant ka nwunye yi bra oyi ya video techa ụmụ nwoke nọ ya n'azụ na ya ma na family oshi na ha ndị ike ka ha ya were as evidence ọ ya ka ya nọrọ ọdụ ogiricha gụọ ụzọ nwepụta inside gazie kpimkpimkpim banye n'ime ụlọ ga-eyiri efe oyi gwere efe nụtara ya gwa esi nne ya sị na ọ mụbere ya nwa na ya abụọ nọ na n'ime marriage a 3 years na nwetabedo news one day na ọrịa ime ma ụfọzikwe na ọ pụrụ apụ ruwezi na ịmụ ya amụ na ihe ọ atụrụ ugbu a egosila ya na ọ wụ ochie iche in fact na ọhụrụ marriage a na ọ gwụla na otu ahụ o shi gba ọtọ shamelessly outside na o tere ọ gbawara na ya adịla done and ya adịla through with this marriage na ọ ga-abịa gaa n'ụlọ nne na nna ya ka ya ga-alọta ka amagoro okwu n'ọnụ ka ya jụọ ha ma ọ kwesịrị ekwesị nwaanyị ya na-ebi n'ụlọ iyiri naanị pantị mapa echi nwunye si ya onwe ya makwara na ya akala anya no ifuliwe na ihe yi nọ naanị pantị na ọ ya onye amara akala anya ọ ya ga-agwa ọ machakwa ya akala anya gwa otu ya ga-eshi react na ọsịrị ka ga-ekpe ekikpe mana ọ hụrụ marriage na ọ ya na ya bụ ọgwe nga m enwe ebe eji azụ aga na nwa mba nọ ya gwa nwunye si na otu ofili na o nwere small skọskọ nọ na one box ọ na-agbaghe were some particles use mgbe ọsịrị na ọ kwọtie onwe nwere skọskọ na skọskọ ka na ọ dị too dangerous emegide ya hapụrụ ya ụlọ entirely gawa na the family house ga-eweghara ha room ya mgbe ya na-eto okorobịa nga ka ga lasha ha na ụlọ nna ga weghara room ya ebe a ka esi emeka operate before ebe a hapụrụ ya ụlọ na nwamba na-akpọcha na fon nne ya kpola fon nna ya kpola fon ya gwa ha so lesi nwunye oshi n'ụlọ ya ahụ a na-akwụgwe lọta gwulekwute ha ya lọta for meeting
na enwe ha na-akọ ha akọrọ nwa ya nọzi akpọ ya after 4 months na nwunye na ọ lọtana ka etinye okwu ọnụ ya gara lo wepụta fon ihe vidio ihe nwunye atịga na-eji ka onye ara kpa ha n'aka sị ha lekwe le ihe ha legere le ihe ha kpere ya ekuludo ha kporo ụmụnna ya bịa lụọ hụrụ ụmụ nwoke nwaanyị nọ na di hụ ụmụ nwoke gwọsara na-eji nwee mind gbara otu nwapụta eji ebe ha lege n'aka ntakịrị ya jụsara n'ọnụ na-akwana ma ihe o mere o kwesịrị ekwesị ọ sị ha elewe ihe ahụ onye lere onye ibe onye lere onye ibe onye lere onye ibe na ọ gwụla mmanya wuo oge nwe sị na nwoke kwụ nwaanyị ihe arụghị mma na enwere evidence of violence were mgbe o ji azụ aka ma o ji ihu aka kwesịghị ịkụ nwunye ya nwaanyị gbam na ahụ kwesịrị ịkọ ya ihe mgbe nwoke ahụ nọ agawakwụlanụ o kwesịrị ekwesị ka a lụtakwa ya wuru isiokwu na ihe oge nwaanyị jụrụ ya na nwaanyị mba nnọọ ihe oge nwaanyị kwuru ya sị na ebe na ọ kwesịrị ha ekwesị na ya ga-eri ya ga-eti waki nga ya ga-agba ata na ọ bụrụ na ọ kwesịrị na ọ bụrụ na ihe a hụrụ weta ochie hụta ya na ha lekwe nwa ha na ya nọtọ na kemgbe ekwerela enwebe gen na enwebe na ọ na-eme ka ya ghọta ugbu a na tomorrow na ọ gbara oto kpamkpamkpam ifun pantọ ga-eyi na ọgwa kwesịrị ekwesị na ihe nwa ya mere na ọ dị mma ya nọrọ nga bilie gwa ya sị biko na mgbe ka eche ya eche mara ebe ya na-aga ya ebi ha aha nga aha na lawa na ọ oge nwoke kpege na-arịọ ya ụmụnne ndị nwunye ndị ke nwaanyị dịka ma ndị ke nwoke na ha dịghị proud of ihe nwanne ha nwaanyị mere na ọ dịghị mma na nwanne ha nwaanyị nwere isi ike kemgbe ụwa na ọ dị stubborn n'ihe biko agbagharawa nwaanyị mba nọ na mgbotowara ụmụnne jụdele ha na ụdịrị nwaanyị rota mere ihune na this company in fact na o sochara ihe ejiri shi ebe ahụ pụọ ya amaghị ihu ya ga-eji efe esi nwoke ya bi n'ụlọ ya after ya na ndị enyi ya jiri otele nwunye mere silima onye lere onye ibe ya amaghị otu esi elu ụgbọ ụlọ akwụrụ ebe ahụ na gị mee spa mgbe na-adịghị anya na ya ihure ga-eme ya ga-ebili na ya agaghị ere n'ugwu ebe ahụ ige na m jụderele mba ụwa na o kwesịrị ekwesị ọnwa ya nọtụwa n'ụlọ nne na nna ya mgbe 3 years ya na-ekwerelụ na enweghị ofu mkpụrụ gen ọwụ isi ike asị mgbe n'elu ya mee n'ala asị ya mee n'ala ya moto mgbe ojito ya obere oji ọ hụta ya na ya ji emere ka ite na eme every time ya nwere nwunye biko metụrụ m ihe ọ jụwa esi ya wee ka ite na in fact n'ike agwụla na ụdịka level of stubbornness nwunye ebu n'isi na onwe ha part 2 na m jụdele ọnụ biko na ole ihe ọnụ si ya mee na ọ ka na ụmụnna ya ụgwọ ụlọ ya na gị mee spa mgbe na-adịghị anya na ya kpọọla ejenti chọwara ya ụlọ ebe ọzọ na m jụdele ọnụ na ele ihe ọnụ si ya mee na kọndishọn n'ugwe na mmiri na o jula wu ọnụ ụmụnne m otu oshi bịa gbotoro m ya ka m si bịa gbotoro ya ọnụ naanị ihe m gwara ya wa ọga enyi m nwoke ahụ mere m ihe ọma mgbe ị nidiri ya nyere m aka mgbe ị nidiri enyemaka ekelere m gị otu isi kọfagodi n'ihu enyi m nwoke ahụ bịara nọ ga-emegodi ihe ị kwesịrị ime n'ihi na ọkụkọ anaghị echefu onye fọrọ ọdụ n'udu mmiri otu ahụ ị mere i were hụ esemokwu dị n'etiti nwunye gị ihe o mege were ya wụrụ ihe ga-awa ọdachi nyere aka ị ga-enyere dis man gị nyekwarele ya na ga-ahụkwana otu ị kwesịrị isi hụ ya ihe na n'etiti di na nwaanyị ọwụhụ fọs ọwụ esecha edozie ma ndozi ga-ekwekwe na-abịa mmiri enwe otu anya rụ ma ele ya at least that man bịa chọrọ ọṅụ bịa ị mere ihe ị kwesịrị ime ichetere ihe ị gwara dat na ihe ọma o mere na echefughị ya lawakwana weta ata amaghị na ihe rote gaga n'etiti gị na nwunye ya ụmụnne m ọ gwụla ka m gwara ya mana ọ bụrụ ma ele ihe ụnụ si eme ọ si ya ga-anụrịrị from ọnụ nọ ya ga-agụ kọmentị one after the other na ihe ọ bụla ụnụ si eme na ihe ya ga-eme na nwaanyị anụrụ gawa ka ya gaga kpụta ihe na that part of igbo ụta nwapụta eji ahụbeghị mbụ agwa n'elu ụwa na nwaanyị ahụ irere ihere na ụdị ahụ na nwunye ya kpọrọ nwunye gbara ụda nwapụta eji va n'aka ya jụtara n'ọnụ na awụ ma ya akpa ya ya akpọbeghị ihe wu first time ya iwe ka ya jiri bedati nwaanyị ajọs yirikwere nwa ya yiri hụ mgbe ya jọs nwere otu mgbe ga buo okwute na-atọ okwute ka agbụrụ ọ sị wụrụ nwoke ibe ya na ole ihe ị ga-eme ụmụ nwaanyị ibe m ihe adawakwala ụdawana nke a ga na-ajụ sị ọ gịnị na-eme sometimes ị ga-ahụ nwa okorobịa pụta ya sị na ụjọ ịlụ nwaanyị na-atụ ya and it's not supposed to be like that. Nwa okorobịa young boy pụta ya sị na ụjọ ịlụ nwaanyị na-atụ ya
because of experiences, because of ihe ọ na-ahụ na-eme n'etiti ezinụlọ dị iche iche. Ụfọdụ ụmụ agbọghọ pụtakwa, ụfọdụ ụmụ nwaanyị ejichaghị ike atụ gị ụjọ n'ihi na Chineke nna nyere ụmụ nwaanyị obi ndidi. Ụfọdụ ụmụ nwaanyị belivuru na enwe nwoke ha na ha na-aga ebili. Ị ga-ahụtatụwa ya na saịdị ndị ke nwaanyị, mana ịhụ na ndị ke nọ n'ọnụwa arama abụọ ekwuwa nọ ndị ka awa ọkụ na nkịtị na-ekwesịghị hụ kwesịrị ịnọ n'ụlọ nne ha na nna ha, ekwesịghị ikwe ha ọnụ. Ọ ha nwa na-aga ebute ezigbo di. I don't know why it's like that. Ha garuzie ha na-emezi enwe neighbors o wee nwee ndị nọketere dị aware of this history. Nwa okorobịa pụtazi ya sị na ụjọ ịlụ nwaanyị na-atụ ya. Onye ọbụla mara nụ mee ọ dịwabe too much. Ọ gịnị wụ akụkọ ka enwere ka ga-akọgide like this. Ọ bụghị ha niile na-apụtachara ịntanetị, enwere ka ga-akọcha emejie na background ka ha aga, mana ịnụ ya ọ na-asọ wuruwuru na ntị. Ụmụnne m, onye ọbụla mara mee enwekwana onye ga-ata ibe ya ata. Ihe memere ememe eji akpọ ya nwa mma. Amamote mmadụ ga-esi nụrụ ya sị enwe ihe jikọrọ ya na peace, na enwe ihe jikọrọ ya na udo n'ime ụlọ ebe ọ kpọrọ ụlọ ya. O kwesịrị na ekwesị ịwụrụ nwaanyị nọ nga ịma na enwe otu isi na-enyetụ ime ụlọ mgbe ikpo ọkụ aweta efe ruru fuel ebe niile. Jiritụ nwayọọ n'ihi na enwe onye ma ihe chi ga-eweta. Jiritụ ya nwayọọ, slow to down, kpọkete dị enwebe isi na-emejọ gị ịrịọ. Restore peace in your home. Ụlọ ọbụla na-enweghị peace ọ naghị last, ọ naghị enwe strong foundation. Ezinụlọ niile n'idiri udo, mana udo a na-abịa from 85% of this peace ha na-ekwu ya na-eshiri ebe ụmụ nwaanyị na-abịa, not ụmụ nwoke. Ole nke ị na-eme ọ nwoke ọ nwaanyị nọ nga na-ele gị, ma ole nke ị na-eme. Marriage ọwawakwala ihe ịtụ egwu nyere ururu ụmụaka na-eto eto. Biko nụ onye ọbụla kpachapụ anya. Onye ọsọ mbịa gbotoro na ọsọ ga-akọ kọmentị ọnụ. Enweghị ọnụ ga-agwe ọnụ gwe ọngọ ha nọ m n'ọnụ. Udo dịrị ọnụ.